obodo anyị dụkwuru Ochiwe Ezedike Anukwu Ezedike obodo anyị dụkwuru Ochiwe Ezedike Anukwu Ezedike nwa obodo anyị dụkwuru anyị chiri eze ma anyị azọrọ azọ ma anyị enwero nsogbu maka gịnị na onye kara aka na-aga okporo ozu nwakwasị na ozu chọrọ ụna n'ọbụ mbọsị ndị be anyị na-achọ onye ga-abụ eze ndị be anyị ukwuru anyị zuru na civic center ewee kwuo na anyị chọrọ onye ga-abụ eze ewee sisi tụnebe ndị chọrọ na ebe a ga-abụ eze onye ọbụla nyocha ebe ọnwụ ya ka ịmala ime izukwere isi eze nke izizi jụọ onwe gị kedu ihe ime elu ukwuru nke ịbụọ ị na-enyekwala ogbenye aka n'ihe bụ na n'ukwu ọgbọle Pita nwụya nwa okwu na anụ ego n'ukwu anụ ukwu apụta nke izizi ụlọ akwụkwọ na-abọ dị n'ukwu anụ ukwu kpuchekwuru ya gbamgbam were aluminium chọọ ya mma abata na-abụ ukwu o were aluminium chọọ ya mma ndị niile chiri fada na-aba anyị ana ukwu bụ esiribe moto ndị be anyị na-alụ ọrụ ugbo na-akọ rice na-akọ akpụ na-akọ ji n'ezi ego anyị si aga pụrụ iji ya edisi ntiji ewee sisi ka ha ụtụ ka a lụọ buriji ana ukwu wedi aka kwụlụ ọtọ gbanye aka n'ukwu wee jụwa ukwuru gịnị ka a na-atụlụ ụtụ asị na ọ bụ buriji osisi wetara ya biru enye ya biru ọlụchapụ buriji Emeka Morocco wee kwuwe nke m ana ukwu bunyere m moto ana ukwu nyere m 2 plots ebe nlụlụ hotel ebe nlụlụ studio ana ukwu anwaka gbanwe na-eme ebe niile a ihe ndị banye na-akpụ ya bụ omelọra ịma na omelọra mee ọfụma ọ bụrụ omelọra be anyị ma omelọra emezi ọfụma ọ bụrụ nke nwasị na ya bụ omelọra ndị be anyị wee nyochebe ka amara onye ga-abụ eze nke izizi ị nwekwara nnukwu kọmpaụnd ebe a dị abụọ abala nke ịbụọ izukwele ihe olili nke ịtọ itopụkwere dimkpa
na-agosi bụ na nnukwu mezuru iwe niile ndị a n'otozula etozu ukwu niile wee kwekọrịta si were eze nye ya n'ukwu ka n'ukwu chiela anyị eze ewee chi anya eze dike ukwuru kingdom igwe obodo anyị dukwuru echiwe eze dike Anukwu Ezedike obodo anyị dukwuru echiwe eze dike Anukwu Ezedike gaa n'iru eri na ukwu ji chiche eze ukwuru niile na-ekwezi oyoyo ihe dakwasị mmadụ n'ukwu ọsị ka ya jee ebe igwe ka ya jee bụ eze dike eze dike chọrọ ịnụ nwaanyị jebe ọka wee bata ụmụ dị ọka na be ezi ebe ọsọ wee nụwa Elizabeth adaezi ebe ọsọ nwunye ya nwa eze nwanyị were kọkpọrị ọkwụlụ ọka emekọtara ju Elizabeth Adamu ikwu na igwe wee kasị agbala ikwu na igwe wee kasị agba ogologo ọ bụ mmachukwu nyelụ gị Elizabeth nwunye ya nwe mana okwu na-agba eze dike ukwuru kingdom eze dike na moto mụ na ya karịwokwe sibabelu moto ọ bụ na onyezie gị ngote ka ngwa ngozi ọba agụ obodo anyị dukwuru chile eze dike Anukwu Ezedike obodo anyị dukwuru chiwe eze dike Anukwu Ezedike obodo anyị dukwuru chiwe eze dike o Anukwu Ezedike His Royal Majesty Igwe Peter Oyanwa Chairman Anambra Central Traditional Rulers Council wasi muke n'elu ihe ndị vani ya dị na mma Dr. Fabian Nwora OON Chikeluba ndị Igbo egbe ike n'Osumenyi Chairman Managing Director EFAP Properties Nigeria Limited Corporate Hotels Nigeria Limited Fabian Uwelugo gị anya bụ onye Polycarp Obi nna bụ enyi n'Osumenyi Chairman Managing Director Golden White Hotel na Abuja Polycarp Obi ukwu anyị ekene His Royal Majesty Igwe Osi Nwankwọ ọnwa n'isi agụ ọka igwe agụ nke isi agụ mgbe mbụ na ọ bụ ọnwa netile ọra n'isi agụ o tele eletrik n'isi agụ ọ lụrụ ụzọ
isi agụ nya ka eji kpọba ya ọnwa anya kpọwa chief Ngozi Nwokpaagụ Omelora n'ise Omelora onye gbara akwụkwọ na be Chukwu maka na ihe mbụ tata na-egwu na ọ bụ Ngozi Nwokpaagụ mere m ya na ọ ga-adịrị gị mma Omelora nwanne m anya kpọwa chief Frank Ume Sefcon Group Limited ebe kwuo dike na Osumenyi anya kpọwa chief Edwin Ushigbo Bakariga Riga Hotel Nwachinemelu Managing Director Edimark International Limited Odogwu pẹ̀lú ugogi anya kpọwa His Royal Highness Igwe Gabriel Ume Ezudemba 1 of West Ezikenyi Nihala Local Government Igwe anya kpọwa Chief Dr. Lorenzo Gemeni Ọgwadetilara Nkuzu Chairman Managing Director Leto Aluminium Nigeria Limited anya kpọwa Chief Kenneth Yeze Akini 250 onye ụtụ ọkwụlụ dịka agụ Chairman Managing Director Cambridge and Company Limited anya kpọwa Chief Dr. Ezekiel Ụmụọbalịmụ Chinyelu Ugo na Ọkụzụ anya kpọwa Chief Dr. Peter Ogwebie nwaka ibe ya na Amish Chairman Managing Director Petrus Hotels Limited na Abuja anya kpọwazie Rafael Chimụba Nnabuenyi na Ọkụzụ Managing Director Ijeọma Fishing Company Nigeria Limited anya kpọwa Chief Christian ọ bụ Nnaeme Nwọgụ ome ka ọ dị mma na Nnewi Gohan West Africa Limited anya kpọzie Chief Francis Nwakamma Udueko mmiri na Achala mmiri Achala mmiri ọma mmiri Achala Nwakamma mmiri Achala mmiri ọma Francis Nwakamma odozi obodo wetele eletrik na Achala obodo anyị dukwulechiwe Ezedike Anukwu Ezedike dukwulechiwe Ezedike Anukwu Ezedike obodo anyị dukwulechiwe Ezedike Anukwu Ezedike
Ezedike kwuru kingdom. Ezedike kwuru kingdom. Ezedike kwuru kingdom. Ana ugwu welie gaba. Eri ndị mba ji nwe echichi a n'ugwu eze. Obodo anyị na-ekwo yoyo maka na anyị chiri eze. Mmadụ azọrọ azọ chacha. Ya bụ igwe si mụ keneli ya Chief Francis Ọgụgụ Akwa nwaka ibi ihe nke ukwuru be anyị ọchịagha ọchịwọ. Osikwa mụ keneli ya Chief Godwin Nweze. Ọ sị na Chukwu bụ eze. Godwin Nweze bụ ibe anyị ji ka mba. Godwin o nwere onye na-esi gị ngọ. Ajụjụ ndị ụlọ akwụkwọ ọkọle ana ukwu ihe echitikwa eze. Ọ sị na ya ga-echi oluzie mbọsị ahụ ewee chie nye eze. Wee jụba o nwere ihe na-atụ gị egwu. Ọ sị mba. Njụ onye ọzọ ana ugwu ọkpọle o nwere ihe na-atụ gị egwu. Ọ sị mba. Ana ugwu were gaba. Obodo anyị ukwu lụsiri ike. Obodo anyị ukwu buru ibu. Obodo anyị ukwu malụ mma. Anyị nwere mmadụ nke kasị iwere ego wee chọba ukwuru okwu. Ndị nwere ego apụta iwere ọgwụ chọba ukwuru okwu ị ga-anazikwa. Obodo anyị ukwulechiwe Ezedike. Ana ugwu Ezedike. Ukwulechiwe Ezedike. Ana ugwu Ezedike. Ukwulechiwe Ezedike.